sugar. Dude, your wife is... I'd like to hear the rest of that. Hey, don't stress yourself, little girl. All the doors in this house are all fitted with a central locking system. So once you're in, there's no going out until I decide. Please, ma. Please. I promise I'll never call your husband again in this life. I promise. Please, ma. That's very good. Get up. Yeah? Get up. So, now we're going upstairs. Huh? Yes. Mom, now. Please, I told you that I will not call your husband again. Please, ma. Please. But you're here to see my husband, Jason. Isn't that why you're here? Isn't that why you are here to see my husband, Jason? Afambo Ebube Nwagbo. Abumonu Mochu di Nagwata local government area, Anambra State. Wanai una okwega ebega ma secondary mama hadum. Gwakwana ihego. Aga Federal Government College Warri. Ebengo nke mahadum bụ na Federal Polytechnic. Okoyengo bụ ife a na-akpọ mass communication. Kemgbe ịchọpụta na ihe omume a na ọmasị gị ife ejije? Mgbe anyị na-eme ihe a na-akpọ diploma program na school imesịa ije mee ihe a na-akpọ IT. So mgbe m na-eme IT ka nsị ka nje mee malụ ya ndị film na-eme ka mmalụ nọ ya amasị m. Because if I see me for 1 year, I may usually fail na go na school, mass communication. So say kanje wa just kobu no ife name or bro no na maximum kuku. And I say can just can feel her name. So we je funny her name na masim. So to akosu we bido. E just nya o masi e just say ke gafu. Yeah, can feel her name. Can feel any end film name. Or bro na eziokwu na mass communication na-emepụta n'ihe onyonyo mana ime ifem abro ihe masị m nke ukwuu, you know. So say ka nje just ka mfu ka o si adị. We je fu na enwekwa ka o si adị ana ọ na-amasị ọ ya amasịkwa m. So to akosu ebidolu. Eke ahụ ịdabatazi. Ebido 2003 ime ihe film. Babe. Yeah. Can I borrow your car for the weekend? What? You have your own car, why don't you use it? It needs servicing. And service it. So why can't I use yours? I mean, it's just for the weekend. I have a club meeting this weekend and I will be needing my car. I thought your club meetings were on Sundays. Last Sunday of every month. I have a new club. Oh, wow. We have a new club now. Yeah, we have a new club now. What's the name of this new club? It's called Association of Mind Your Business. That's very funny, Jason. You see that thing that you're looking for on every girl's waist in Lagos, in this town, you'll find it one day. Jason, you will find it one day. And I'll be here waiting. Jason, since you cannot keep yourself, a married man like you cannot keep yourself, you go around chasing everything in skirts. You'll find it one day. You must find it. Continue. No, Jason, continue, continue, continue. Keep on looking, you will find it. And when you find it, hey, you like waist, Abby? Every girl in Lagos waist. You're looking for something there, you find it. I promise you. You must find that thing. You're looking for it, you find it. When, no, I said continue. Jason, continue. I'm off to work. That thing you're looking for, you will find it. Keep on. Any waste you see, go and look for it. You will find it. Thank you. You will find it to continue. Nke wepụtaziri afa gị na-ewizi ewi a na-afụzi ihu gị ebe ọbụla. Okay,
Mwa bụ ihe ejije izizi mmebu ihe mere eji wee malụ m so menwere m waka pass so ebu m ụzọ nke m bụ ụzọ eje m audition asị m ka m fụ ihe a na-eme ka m fụ ka ọ si adị so nlụ ebe ahụ ndị producers ndị nwe ọrụ so na ya achọ ka m mee ofu ihe n'ọrụ so nke nsogbu adịrọ so ewe bido mesịa ha nye m script na achọ ka m mee the as in nwanyị onye isi nwanyị na the film so ya bụ film izizi mme film a bụkwa film book them film a bụ ihe ụwa niile ji wee malụ m ọ bụrụ na ihe eme ife ejije a kedu ife ọzọ ị ka ada na-eme ihe ngo na bụ mass communication so mma na-alụ n'ọlụ journalist ọlụ ihe ngo na school ka nkali na-alụkwa mana nke ahụ ego na nke a kịta nke ka na-eme kịta na-amasịkwa m ọ na-atọ m ụtọ kwa ofu ihe pụtakwa n'iru ihe onyonyo so ofu ihe akwa mana nke a ya na-akwụzi ụgwọ karịa nke ọzọ ike iche ka m bịa jụọ ịgwarụgo ibu na m ụzọ gbajie achọbụ m ese nke a na nke n'ike nke iche akada na-akwụta ezigbo ụgwọ nke a ka ọ dị mma. Why the circus? What says the time? Does this sound correct? Oh my, damn. Baby, I was working, I was so busy, I think I lost track of time. I just got caught up in my work. Oh my God, wow, it's so late. I didn't know it was so late. Babe, I'm sorry, you know. Babe, I'm really sorry, baby. You're sorry? Yeah. What exactly are you sorry about? That you spent yet another night with one of your numerous side chicks? Or what? What exactly? What side chick are you talking about? I have no idea what you were saying. Oh, so tell me, since when did you start wearing feminine cologne? What feminine cologne? The one I smell all over you. Baby, come on. You have no idea how many ladies I hug in a day. The last time I checked, you were a chartered accountant. Look, I had no idea there was a department in accounting that requires you hugging women all over the place. Oh, baby, sometimes I meet old friends, you know? We greet, we hug. Sometimes, you know, it's just colleagues at the office and you meet people. It's like, you know, hey, how are you? How you doing? Yeah, it's been a long time. You shake hands. You know, these things happen all the time. You know, you meet people you hug. It's normal. Your deft in line is simply amazing and unrivaled. Look, I'm being frank with you. Sometimes after you close a major deal at the office and everybody is so excited, we hug each other and like, congratulations, you know, congratulations on the deal. That's how it works sometimes. Like the deal I caught you closing pants down with the girl, what's her name, at Star Hotel? What's her name again? Remind me. What? I asked for your forgiveness and we moved past that. You want to bring that up again? Are you going to bring that up every time we have an argument or you're suspicious about something? Don't do that. Jason, let me ask you, what do you see in those girls that I don't have? Tell me, what is it they have that I don't have? I still look good even after giving you 2 beautiful children. Ihe ọzọ nchọrọ ịjụ gị bụ onwe na ife ejije Igbo ime. Ọfụma na-emego m enwe nke mme bụ Chetanna and adị m sure ụfọdụ na-enenego Chetanna cheta ihe mme na Chetanna emego m ebu ọmụ ịtọ mana Chetanna bụ nke ndị mmadụ kacha wee ihe ọzọ nchọkwa ịjụ ka ihe mee na ọtụtụ n'ime ụmụ Igbo bụ ndị na-eme ife ejije ọha amasị ha ime ife ejije Igbo. Mụnwa ya ekwula onwe m ọ na-amasị m ime ịkpọkwa m ọlụ ime ihe ejije Igbo mụnwa ya eme ya ọfụma maka na Igbo amaka Igbo na-atọ m ụtọ mana ịma maka ụfọdụ ndị na-enye ọlụ ahụ emekebe ihe ndị Igbo maka na ebe a na-eme ihe ejije anyị na-eme ndị Igbo ọ dịrọ ka mgbe mbụ mana a na-agba mbọ na-emekwa ya kịta ka ọ bịachiatakwa azụ ka ọ dị mgbe a mụnwa na onwe m na-emekwa ya onye mkpọ m mee mụnwa na-achị ime mana ịma ọ bụrụ onye ọbụla ma asụ Igbo so ya ma asụ Igbo wee mee ihe ejije Igbo ọtọ ụtọ n'anya mmadụ a na-ege ọ na-atọ ụtọ na ntị ma mma n'anya ọ bụrụ onye ọbụla na-eme nwunye ọ dị mma onwe na ife ejije Igbo ịhaziri nya nwego nke i produce ma ọ nke i direct
nke izim produce nwe Igbo nwekwa oyibo nia oburo ye sauce Igbo true because achọm ka ịnara anugodi Igbo isokwe na oyibo so me Igbo mekwa oyibo mana mainly for as in n'asụsụ Igbo ka ọ bụ mana oyibo dịkwa nia. Hi. Hi. I see you girls are unsettled seeing me. I understand you're expecting to see my husband, whom you both have been messing around with. I should introduce you guys. Tenny, meet side chick Abigail. Abigail, your colleague, side chick Tenny. There must be a misunderstanding or something. Excuse me. Sis, please let us out. I promise I will never go near your husband again. Don't you ever try that. Firstly, I am not your sister. Secondly, you both are not going anywhere until you're done with what you're here for. You can't keep me here against my will. I'm going to scream so loud that they will think you kidnapped me. Oh, wow, really? Wow. I'll record you while at it. Let's have a party. Why not? She wants to scream out so loud. I can't wait to have fun with this. Oh my God. She wants to scream. Here we go. Wow. Let's have a field day with that, okay? So guys, right here in my matrimonial home, I have two silly girls who have been messing around with my husband. The stupid one on blue says she's going to scream out loud so the neighbors will think I kidnapped her. So let's have fun and hear her scream. All right, let's hear her scream. Wow. Please stop. Oh, wow. I thought you wanted to scream. Huh? Please stop recording. Okay. Now, just so you know, apart from this, I have cameras all over this house. And let me warn you, any smart move from any of you, I swear to God, I will make sure you regret waking up this morning. Now, let me have your phones. Now, let me have it. Where are your other phones? Where are your... You think I'm joking? imepụta na ịhazi nya directing na eshekọ producing kedu nke ịkashe na akwụta ụgwọ kedu nke ka masị gị ịbụ aka njụrụ kedu nke masịrị gị na producing na directing na acting mụnwa na-eme nhazi na acting nke directing abụrụ onye ọbụla ya just tetesi na ọchị ime nke a siri ike ọ bụrụ onye ọbụla ya eme a na-ekwe ruo echi onye ya ahazi mana ọ bụrụ onye ọbụla ya abịa sị na ọ chọọ ịbịa directive ọ bụrụ onye ọbụla ya ememe ma mụnwa na-ahazi na-emekwa ihe na-eme as an actor so ana m eme nhazi na ime ịbịa n'ihu na-emekwa ihe ejije mana a na-ekwu maka nke ka akwụta ụgwọ ha ncha na-akwụta ụgwọ ọ ka isi wee debe onwe gị ka isi wee plan ka isi wee chọọ ka amalụ gị welụ gị so idebe onwe gị kpọsa onwe gị asị ezigbo afọ ego gị kwee gị ọnụ ọfụma so ha ncha na-enye ego nwere nke na-anaghị enye ego ha ncha dị mma mana nke mụnwa na-eme maka na mma eme ọ bụrụ maka na ọ ka enye ego bụ nke doo m anya nke mma na mma eme nwunye dị ya onwelu anyị mana ịkpọgbu ha ka bịa ṅụọ ọnụ mmanya onwere onye nọ n'akụkụ aka ejidego gị aka ejide ọ bụrụ na aka ejidego ụwa niile ya amalụ mana o mebere mana mbụ ọbụla ọ na-ebu ụzọ nụ ya ka anyị nụkwa ya so ị na-agwa anyị na officially na ị ka nọ n'afịa adọrọ m n'afịa adọrọ m n'afịa mana enwebara aka jide m so mana o mee ezigbo ihe ka ọ bụ n'ụwa niile amalụ anyị eso wee nụ
And I make one number adiganya. Oh, Belai. You know, these kids are the only reason why I'm still here. How is that supposed to make me feel? Lucky. I'm in luck then. I'm so in luck. Hallelujah! I am so in luck. I pray you don't run out of that luck soon. Come on, with you. I'm always going to be in luck. You know, everything that has a beginning always comes to an end. Someday. Okay. What's happening? What's going on? Are you tired of something? Do you want to break? I mean, you want to break? Just tell me. You say, I want to break. I should be asking you that. What exactly do you want? Absolutely nothing. You are the one always bickering about everything. My grouse with you has never been about everything. It has been about one thing specifically. Your infidelity. Your desecration of the sanctity of this marriage. Always whining about imaginary things. Oh, really? Mm-hmm. Imaginary things? Yeah. Huh. You know what? If you're tired and you want a break, just tell me. Just let me know. Just say, I want a break, and I will let you fly. I know that's what you want. But you know what? I will not give it to you on a platter. Okay, what is that supposed to mean? Time shall come when I'll be here, but not really here for you. That's what I mean. You're speaking in riddles, baby. Just be clear, you know? Be more explicit. Just say it out. Don't worry. Soon, it will be crystal clear. Kedu otu isi anọ na ngwụcha ahụ? I mean, ngwụcha izu ụka. Kedu otu isi atụrụ ndụ? Ime ọlụ anyị anaghị enye mmadụ efe. So obele ohere ọbụla nwere nọdụ n'ụlọ mụ na ụmụ nwanne m na ụmụ ndị obele ma azị ndị ime ụlọ anyị dị na anọdụ kpaa nkata ụmụ ihe anaghị abịa oge ọbụla ọ na-afịa arụ bifo mmadụ maka ihe anyị na-alụ. So obere ohere ọbụla nwere ezuo ike lara ụla mụ na ụmụ nwanne m anọdụ, you know, maka ihe dị n'ụwa akwasọ mmadụ onye nwe mmadụ ka enwe ego. So ohere ọbụla nweta ya ka m na-eji eme, a na ezu ike nzuchi ike mụ na ụmụ nwanne m ndị ime ụlọ ọbịa ma ya anọdụ. Ị agụla anyị egwu Igbo. Ịgụla anyị egwu Igbo. Etụọla anyị n'Igbo kọwaa anyị. Egwu Igbo na-abịa m n'ọnụ kịta bụ nke na-abịa m n'isi egwu nwanne m nwoke alaika m egwu ya Flavor bụ afịa. Egwu ya n'abalị a. Egwu Flavor na-amasị m mara nke dị m n'isi mgbe m na-abịa ebe a bụ mmege mmege my beautiful baby mmega amaka ugegbe oyibo ọrụ obodo na-ene mmega pụta ka so na ka mma gị mana ama ma gị itinye kịta ngụchapụ ya so ọ bụrụkwa na ama ma gị ọfụma ka ụnụ makwa na mma gị ya nsogbu dịkwa ka inu mma atụ kịta ka ala ije mebe na nkacha asụ mana ihe mma bụ na onye ebe ọsọ lu onye ije ya elukwa. Nke a bụ inu Igbo nna atụ. Inu Igbo ịtụtara ya ọfụma ebe onye na-agba ọsọ na-agba na-eje onye ije ya elukwa. Onye ya ejikwa ije ya agaru. Inu nke a kọwara onwe ya ọbaghịzi uru na m sịrị kọwara. You're going to bed? Obviously so. But you've not had dinner. Not tonight. So, why didn't you tell me you'd be eating out? I'm sorry, Michelle. Skipped my mind. Oh, well, yes, it did. But you know what would happen? You will get off that bed, go downstairs and eat the meal I served since 7 p.m. waiting for your return. Oh, Michelle, come on. It's just food. Return it to the fridge. What's the big deal? The big deal is that you will eat that food. It's a must.
Even if I'm not hungry. Obviously, you're filled up because you've been messing around town with one of your numerous side chicks. Oh, here we go again, Michelle. Can't you have a simple conversation without having to smuggle side chicks into it? Can't you come back home to your wife like every responsible married man does? Come back after the day's job? Where am I? Am I not home? How do you call this place? Hell? Yeah, it's becoming hell for me anyways. Jason Edwards, listen to me. Go downstairs and eat the meal I served. Michelle Edwards, I am not hungry. You think I'm joking, right? You think I'm joking? Look, let me tell you, you will not sleep a wink in this house if you don't go downstairs and eat. What? What the hell do you take me for, huh? I go out of my way and cook for you. You come back from God knows where and tell me you're not hungry? Why didn't you tell me you'd be eating out so I don't stress myself cooking for you? Oh, there we go. Stress yourself. Michelle, stress yourself. What do you do in this house? I provided the money for you to even cook in the first place. I cooked, I served it, and you must eat it because every food I serve must be eaten. Michelle's rules. Michelle, now get off that bed, go downstairs and eat your meal. Michelle, I want to sleep, okay? Please, I'm tired. I want to sleep. Jason, don't even let me start. Jason, I am not joking. Darling, one name. Or the ma onwelu I want if in a mina massy. Man onwe inwe ihe nke ndo iwe na-akpọ fans. Nwe ihe ha na-atụba anya iya na ahazi onwe etisinye n'ọkụ. Enwekwa nke na-azị na no ya ada ụda n'ọpụta. Yeah. O ya ada mgbamgbo ụda. Ezigbote ụda. Because anyị kwadosi ike wee mee nke ahụ. Hallelujah. So I gbakọ aka shelunu. Yeah. O ya ha ada ọ na ha ka na N'afọ. Okay, n'afọ anyị nọ na. Dad ndụmọdụ inwekwa n'ike inye ndị na ifi ndị na shedo ka ndị show eba Nollywood. Ka ndị ntobu nkịta nsị n'ebe onye ije luko onye ọsọ elukwa ebe onye ọsọ luko onye ije n'ofe ya nwayọ ka eji eme ihe dị na Nollywood ka mkpọ ya Nollywood ụfọdụ cheno iteta ụla taa ịbụrụ star echi ụfọdụ cheno n'iwu megide befe bụ star n'ihe eme ihe kwesịrị ime ọ bụrụ otu a ka ọ dị ndidi ka eji eso ihe ụwa Nollywood dị ka ụlọ akwụkwọ isi ebe a ịgbagote ebe a isi ebe a ịgbagote ebe a nara eme n'ike enwere onye ejiri ike achụ ya owu otu a ka ọ dịkwa na Nollywood anya nwayọ nwayọ ịmalụ si onwe gị oyi aka nchi ma ama m eme mmemme nwife dị n'ihe a itinye uche gị kpọọ ya ihe ọ bụrụ egwuregwu ka anyị na-egwu ebe a so nwayọ nwayọ ka eji eso ihe ụwa welie nwayọ emena na onye ame emena maka na onye ame ka ime enwere ka iji ime ọtọ gị nwayọ nwayọ ya onye ọbụla onye chọrọ ịba ya Nollywood ya ejiri o ya enwe ndidi nwee ezigbote ndidi malụ na ya ọ bụrụ egwuregwu ka anyị na-egwu ebe m ụfọdụ uche na-egwuregwu ọ bụrụ egwuregwu ihe ọlụ mmadụ enwe ebe a ka anyị si eli and before enwe ndị amụ ha na-anụ na enwe ya bụ Nollywood nwee ndị bụ ha nwa bido ye so onye bata edishọn ihe anyị ba malụ na ọ ya ka echi ma ọ bụrụ ihe egwuregwu abụ m ọnụ Igbo afa m bụ Olu Ebube Nwagbo mana a na-akpọ m Ebube Nwagbo ka emesịa no